n'ụbọchị taa ha nwere ọtụtụ mmemme dị iche iche eji mara ha. Nke otu n'ime ya bụ mmemme iri ji ọhụrụ. Ndị Igbo nwere nkwenye na ji bụ isi ihe niile a kụrụ n'ubi. Nke a mere n'oge ihe owuwe ubi ndị Igbo na-eme mmemme iri ji ọhụrụ iji kene Olisa bi n'igwe maka ime ka ihe ha kụrụ n'ubi mee nke ọma. N'ụbọchị taa ụmụafọ Mbaise ndị nke bi na steeti Lagos agbakọọla ime ya bụ mmemme iri ji ọhụrụ. A sị na ọ bụ eziokwu na ha nọ n'ụzọ ije na ọ gaghị egbochi ha ime mmemme a eji mara ha. Isi mbido TV ya weela iwetara unu ka ya bụ mmemme ga-esi gaa. Aha bụ Nwada Chika Iro, ọ bụ mgbe onye ndu unu n'ụbọchị taa. Ihe niile adịla njikere ebe niile. Ọtụtụ ndị ama ama na Mbaise awụchiela maka ya bụ mmemme. Ji ahụrụ ahụ, ji mmiri ọkụ, ji dị iche iche ọ nọ n'ụbọchị taa. Agakwala ebe ọbụla ka ị were anya gị gbara onwe gị ekeresimesi. Anyị hụrụ elderly man, anyị chọrọ ka obi sọ ọjị akata akwụ okwu. Anyị ga-iwe ọjị wee kwenye ya, pọta anyị ga-ipi ihe nọ na ya ka anyị taa ya aba anyị n'ahụ hapụ ịwụhọ nkọrịnye anyị. Ndewo. Biko, kedu ihe na-eme ebe a n'ụbọchị taa? Maka na ahụrụ m ka ọtụtụ ndị mmadụ gbakọrọ. Taa ka anyị na-eri ji. Ịmara taa bụ mmemme iri ji ka a na-akpọ iri ji ọfụ ụmụ Mbaise nọ na Lagos. So all something ihe anyị na-eme from generation to generation. So ọ bụrụ taa ka ụmụ Mbaise Lagos branch decided imezie their own iri ji. So onye ka anyị ji gbakọsịa n'ebe a taa iji wee mee iri ji nke anyị. Ọtụtụ ndị mmadụ ahapụziele omenala ha na-emezi omenelu. Kedu ihe ị nwere ịgwa ndị dị otu a? Omenala dị mkpa. Omenala dị mkpa. Ọ kwesịrị ịnọ na-eme omenala. But sometimes ọ na-esikwanụ n'aka ndị wụ dazi ndị nne na ndị nna ndị mụ ụmụaka. Ọ dịpendịrị otu ha ji zụlite ụmụaka ha na ụzọ ha jiri ụmụaka ha ọhụ ụmụaka ha kwesịrị ịnọ na-efolo. So ọ dị mkpa ime omenala based on ha kụziere ha ụzọ nke ha ọbụla ha na-ama ha ajụ ese because onye ajụjụ anaghị efu ụzọ. Hepianewu civilization biko ihe wetu aka na ha gbasara civilization lahụ ụlọ ihe lahụ ụlọ onye gbala azụ ya para ụkwa. Ndewo. Lagos, ụmụ Mbaise ndị nke nọ na Lagos na-eme ya bụ mmemme. Kedu ihe mere unu ji jisie omenala ike? Ọ bụ eziokwu na ndị nke nọ n'ime obodo na-eme ya, unu ọnụkwa na Lagos na-eme ya. Kedu ihe dị na mmemme iri ji Mbaise a unu jisiri ike bụ nke bụ na ọbụladị ụnụnwa ndị nọ na mba na-emekwa ya bụ mmemme? Ajụjụ ga-amagbuola onwe ya. A na-achọ isi ehi achọ n'ime ite ofe. Ọ ya ka ji wuru ndị Mbaise ebe ọbụla anyị nọ, ọla ime Naịjirịa, ọla obodo oyibo, anyị ga-eme nwa identify as ndị Mbaise ndị iwu. Anyị na-agakwanụ ụzọ ije
hafụ kọlchọ anyị n'azụ anyị na-aga anyị soro ihe na-aga ya mere anyị ji sị na anyị we must identify with our culture, we must be with ourselves. Ya mere occasion na dị very very imminent that anyị ga-eme ya ka e wee mejupụta usoro na nganga na ọnọdụ ndị Mbaise na tradishọn anyị ka ọ kwụrụ n'ihu anyị wee na-eme njem anyị otu ọ dị. Biko ile anya ahụ na m nnọọ ka i siri kwado mana Igbo si na ahụ dị mkpa ugbu a ụzọgo gị mee ana isi ego anana m isi ego anụkwara m ka ihe niile si akpọtụ n'ebe a biko gbagodi ndị Igbo ka ihe na-eme ebe a n'ụbọchị taa. Mmemme anyị mega ebe a n'ụbọchị nke taa bụ ihe a na-akpọ iri ji n'ala Mbaise. Ndị nna nna anyị ha ebidoro ime ihe ni ọgakwana ịkwụsịla aka ka anyị. Echetakwara m na 2019 mgbe anyị mekwere ihe ụwa hụkwara ka ahụ niile si wee gala anyị ya. N'ụbọchị nke taa kwa anyị ebidokwala imekwe dị mmemme ọ nọkwala agala anyị ya. Ụmụ Mbaise niile nọ ebe niile anọghị na Lagos steeti abịaraghị n'ugwu ha today ka ha bịa witness ya ihe ha mere n'ụbọchị nke taa. Ọ ha mere ebe n'ụbọchị nke taa. Minista na-ahụ maka ezi ure n'ala anyị bụ Dr. Prọfesọ Olanike Olakasị Olaniyi enwetala asambodo ezi ure. Ihe o ji bụrụ ọkaikpe n'ezi ure bụ na o ghere ughere na Abuja. Anwụnta niile dị na Surulere na Mushin anwụọpee. Ihe gbasara Stingy Men Association aghọọla akụkọ mgbe ochie. Mgbe onye nta akụkọ anyị gbara onye isi ha ajụjụ ọnụ, o kwuru sio na kemgbe Ụmụọma Miyanki na Ụmụọma Ọsịsọ mụtara ịwakpo ndị otu ha nọ nkọmpe site n'ịgbapụtara ha ka o sie, na kemgbe ahụ ka ndị otu ha ji bido ịgọnarị ha, na ọ bụ ya mere anaghị anụzi akụkọ gbasara Stingy Men Association. Maka na Igbo tụrụ ilu sị ahụ ihe ka ubi ere ọba. Aha bụ Mbaise ka e nwetara site na mpaghara maọbụ ọnụmara ise bụ nke gụnyere Agbaja, Ahịara, Ekwere Azụ, Ezinihite na Oke Ụfọdụ. Mbaise nwere mmadụ karịrị 1,000,000 n'ọnụọgụgụ. Akụkọ nke mbụ. Akụkọ kwuru na okike bidoro n'Ezinihite Mbaise n'ihu Chineke Ori Ukwu bụ oke maọbụ agbata, Ọbama na Ụmụnama. Ọ bụ ebe a ka a nọ kwupụta mpaghara ise a bụ nke gụnyere Agbaja, bụ nke okwu atọ, Nguru, Enyi Ogwugwu, Ọbịangwu na Ụmụọhịa Agụ mejupụtara. E nwekwara Ahịara, Ekwere Azụ, Ezinihite na Oke Ụfọdụ. Ya bụ ọ bụ n'ọnụnwara maọbụ mpaghara ise a bịakọrọ ọnụ bụrụ Mbaise. Ọ bụ n'ọnwa Juun afọ 1941 mgbe Maazị Njiamike Iwunna bụ onye si ama ọhụrụ Ngwuru nke dị na Mbaise nyere Mbaise aha ya site n'iwepụta mpaghara ise a ọnụ. Emechara Ọbịangwu na Ụmụọhịa Agụ bụ ndị nọbụ n'Agbaja bịara kewara n'afọ 1957 ebe ha sonyere Ngọkpala. N'ezie Mbaise bụ oke mba. Ndewo. Onwe nọ n'ime ebe a egburu okpuru edi bisi aka n'isi wefụta ya biko bịa mamakwana bịa waa ji nlara ụlọ m ga-ahụ ndị nne gị temọkpọ n'ime Mbaise anyị esina n'ọba bepụta ji anyị rie ji a ọ ga-edere anyị na mma ọnwafa Mbaise ihe a dịkwa n'ebe a ime nene anyị ga n'aha Jizọs. N'afọ ke ụmụ agbọghọ anyị n'ebe ndị tụọ ihe a na-eme a ga-enweta ya n'aha Jizọs. Ụmụ okorobịa dị ebe tụkwa n'ọrụ a ga-enweta n'aha Jizọs. Ndị ahụ na-anọ ha tụọ ihe ha nwere a ga-enweta n'aha Jizọs. Ụmụ agbọghọ tụọ egwu a ga-enweta n'aha Jizọs. Ụmụ okorobịa tụkwa na nwaanyị a ga-enweta n'aha Jizọs. Ihe a ga-ebe ya melu a ga-enweta n'aha Jizọs. Ya si n'ebe n'ọba ndị a na-ayọ gị ha ga-aba gị n'aha Jizọs. Amen. Anyị gụọ anyị spelụọ Mbaise anyị awa
jie ụna hụnanụ ụna nụnanụ ngwanụ MBAIS ndị Igbo hekpabi Igbo ekwuwele ha ndị Igbo nwa mma gịnị mere maka na ile anya ọ dị ka ihe a mmemme ndị Mbaise na-eme ma ndị nke nọ n'ụlọ ma ndị nke nọ n'ụzọ ije na-eme kwa afọ kedu ihe mere unu ji jisie omenala aka nọ kemgbe gboo ike? Mbaise nwere omenala ya mere afọ ọbụla na 15th a na-ewepụta ya iji wee mee emume iri ji na Mbaise. Ibe na Mbaise nwere ndị na-akpọ ndị eze eji ndị na-akọsi ji isi ike maka na Mbaise nwere ezigbo ugwu ha na-akwanyere ji. Enwere dị ji iche iche, ji aga, ji mgbọrọ, ji uru ka ọbụla, mana mbọsị ahụ Mbaise bịara iche ji na 15th abịa mezie ohere ndị ọzọ bịara iwezie ji ndị iche iche ma ndị nọ London, ndị nọ Amerịka, ndị nọ Abuja, ndị nọ Lagos tọọ ihe ọṅụ nye anyị sị anyị tụte anyị dị ndụ n'ala ndị dị ndụ wee na-eri ji taa. Kedu ihe unu ji omenala akụziri ndị mmadụ, omenala iri ji Mbaise, kedu ihe unu ji akụziri ndị mmadụ? A na-agwa na ka ama na omenala ga-adịrịrị otu ọ bụ na ebe ọ na-ede n'obodo Igbo in Lagos na ugwu Hausa ebe ọ nọ Igbo gịkachasị ka na Mbaise wee otu ebe ọ na anyị nọ ebe ọ na anyị nọ ka ọ dịka ụmụ nwanne na ebe anyị nọ anyị chawo gị na ụmụ nwanne so ife anyị na-akụwara onwe anyị Mbaise wee otu iwe ahịa azụ iwe abụọ bụ iwe zilite ebe ọ na anyị nọ anyị chawo gị na ofu so ihe a na-akọta na ọ bụ sọ iri ji mana ịnọkọta ndị Mbaise nọ Lagos ndị ntorobịa na ụmụ agbọghọbịa ọta anyị nọkọ ọnụ amara onwe anyị ọ yara ebe ahụ. Kedu ihe nwere ịgwa ụmụafọ Mbaise na-ekiri gị ugbu a ọ nọ n'ụlọ nakwa ndị nọ n'ụzọ? Ihe nwere ịgwa ụmụafọ Mbaise ndị na-afụ ihe nke anyị na-eme taatawo ha jisi ike n'ọrụ a ha ekwekwele ka ọkụ nyụla ha n'aka maka ọ ndị nna nna anyị bidorie anyị nwa karịa along anyị sikwuo na-ame nwunye wee na-eje ghọtago titi ruo n'ebi ebi maka omenala dị mma omume. Igbo ndị mụrụ m Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị m jem ọnụ unu ahụ na ka mmemme nke ụbọchị taa siri gaa. Ụmụafọ Mbaise ndị nke bi na steeti Lagos mere mmemme iri ji ha n'ụbọchị taa. Unu ahụkwala ka ya bụ mmemme siri gaa. Ji ahụrụ ahụ, mmanya ngwọ, mmanya nkwụ, ji aghara agha mmiri ọkụ, ọbụla dị ji agwụrụ agwọ, ihe niile gbara kasa n'ụbọchị taa. Amakwa m na iwerela anya gị gbara onwe gị ekeresimesi maka na omenala Igbo ga-adị, iri ji ndị Mbaise ga-adị, ọ nọ n'ụlọ ọ nọ n'ụzọ ije. Ama m na iwerela anya gị hụ ka ya bụ mmemme siri gaa n'ụbọchị taa. Aha m bụ Nwada Chika Iro, unu emeela maka isonye.